Namo Borani, Anamo Bani, Nano, Moborani, Anamo Nina Naturally, Namo Borani, Anamo Nina Nano, Oye, just in Yammer, open. Namo Borani, Anamo Nina Naturally, Namo Borani, Anamo Nina Nabus on Anamo Nina Nine will leave it. Anamo Nina Nine will leave it. Anamo Nina Nice and Agent Enjoyer. Oh, yeah, well, love you now, but they go. Anamo Bani, Anamo Bani, Anamo Bani, oh, yeah, Moby, oh, where go. Anamo Nina Nine will leave. Anamo Nina Nine will leave. Anamo and that Pampa can join. Anamo and that Pampa. Anamo and that Anamo Naya Pampa. Oh, yeah, well, love you about Mom. When you will be up as a mom. Anamo Nina Naya go. I'm over. I like that on the mom. I like that. I like that toast on it. I like that. And I'm buying nice and even. And I'm buying. And I'm on in and I will go. Umanamo, I will go. Ava maro, ava mungo. Eboloya namu. Tete bada o. Ebe nini no boloya namu. Ebe nini no boloya namu. Biko chete ni no no. Onye no na mo nya na apate go. Onye no na mona modo kwa vanu negwu mo bora yin no ni to. Onye akpo negwu eni lo. Na we onye akpo negwu eni lo. Na we na mo ni na nya gago egwu. Mo bora yin no. Oye bulu nwani oburu odogwu. Onye bulu nwani aburu odogwu. Obulu nwani oburu odogwu. Ye bulu nwani aburu odogwu. Egwu na mokoko. Ine na begwu na egwu. Demu odimu ka na boli wangu na ngo. Egwu odimu ka na boli wangu na ngo. Lilangu na ngo. Bakana abia na mokoko. Egwu ibe malegwu na egwu ogwe. Mo na ta igwe. Bakana mo ta wa igwe. Ndemu no egwu n'ọnụ ọkpọ. Egwu mo ta wa igwe. Inde no egwu n'ọnụ ọkpọ mugulie. Bakana agbara aka egwu mo. Agba aka egwu mo. Agba aka nọ na mo ndeba. Inde no be egwu agbago mo. Nemo oya na mere buru na mba. Ine akụkọ na adọnọ ya na mụ na ntị. Ndeba ade egwu ya na mụ egwu ndeba. Maka na onye chọrọ kwa ogbu onwe eze. Ndeba no egbu onwe ya. Onye chọrọ kwa ogbu ya ka dị ọta. Ndeba ogbu onwe. Nemo orozi ọjọ ya na ọmụ egwu n'ugwu anụ. Egwu ọdịm ugo lili na agwụ na agwụ ndeba. Egwu ọdịm ugo lili wa agwụ na agwụ. Nina madi kongi ja ani igwe ya tuzi wanzu egwu. Nina madi kongi bia ngwa. Nina madi kongi bakote ni feno ke tonsu egwu. Nina madi kongi bia ngwa. Tangu wanu mu egwu ne ba. Ani diko agolo mu ga na begwu ga mba. Egwu
mba ka nwoke na-ege egwu ka nwaanyị na-ege egwu anyị na-amụ dịka onye tiele n'ụwa otite akwa aka ekekwe ntị egwu akwa aka na ya ntị agwa aka na ya ga ntị onu ogene mụ nọ na-ebecha ebecha ogene ebido oge egwu ha nwoke eluigwe na ọ bụ nya na-ekwu ọnụ nwoke na-agba dịka oge bịa ngwa ngwa ihe ọgwụ na mbụ dịka oge bịa ngwa ngwa gbanabụ na-ezu dịka onu bịa ngwa ngwa ezumezu igwe dịka onu bịa ngwa ngwa oke iwe oke ọka wele dịka ụmụ ga ngwa ngwa ka mgbu egwu ite dị mgbe mụ dịka onu bịa ngwa ngwa ka mgbu ọnụ na azị ndị m egwu na-ekwu okwu ya ine mmiribe egwu pọl na-ekwu ego ndị be anyị na-azụzikwa onu egwu ine nnebe olili nwa agwụ na agwụ wodi m kolili nwa agwụ na agwụ wodi m kolili nwa agwụ na agwụ ayeye na m obodo anyị nọ na mmọnwụ ana m ogbe anyị na nọ na mmọnwụ ayeye m obodo anyị nọ na mmọnwụ ana m niile na achọla ejo mmọnwụ na m obodo anyị nọ na mmọnwụ ana m niile na nọ na mmọnwụ onye jesi ozi nya mere ọkụ anya ana m niile na achọla ejo mmọnwụ ana m niile na ebuso mmọnwụ ana m niile na enwere ibe ana m niile na enwere ibe ana m niile na iso na-ejego ndị ya onye nwere obi na-akpata ego ana m ụba anyị bagwuru egwu ana m ụba anyị bagwuru egwu onye nwe obi onwe ego ana m niile na egwuru egwu ana m niile na egwuru egwu ana m ede mpe ka njọ unu ana m ede mpe ana m na anya de mpe onye nwere obi ọba mmọnwụ onye nwekwa obi ya baza mmọnwụ ana m niile n'anya bego mgbodo mmụ ama obere anyị alaji dantata ọ nọ na mmọnwụ alaji dantata so na mmọnwụ alaji dantata o so n'ido alaji dantata so n'ido ana m ụba anyị na-eso n'iwe ana m ụba anyị na-eso na mmọnwụ ana m niile na anyị nwere ego ụmụ ana m anyị nwere ego aba mmadụ kwa aba mmọnwụ ịbụla ọnya na m detekwa ịgba ada o ebe niile nọ ọbụla ọnya na m ebe niile nọ ọbụla ọnya na m biko cheta na nọ na mmọnwụ onye nọ na mmọnwụ ya na-akpata ego onye nọ na mụ na mmadụ gbabanụ na-egwu mma obere anyị nọ n'ịtọ onye akpọ na-egwu nwee n'ilo onye akpọ na-egwu nwee n'ilo nabụ egwu na mụ niile n'anya agaghị egwu mma obere anyị nọ onye egburu nwanne ọ bụrụ odogwu onye egburu nwanne ya bụrụ odogwu o gburu nwanne ya ọ bụrụ odogwu egburu nwanne ya bụrụ odogwu